a ọnụ ahụ m chọrọ ka m gbaa ike ọnụ ahụ m chọrọ ka m zuo ozi ọnụ ahụ m chọrọ ụwa aka ọnụ ahụ m chọrọ ka m ọnụ ahụ m chọrọ ka m ọnụ ahụ m chọrọ ka m mara achọ m ime ya ọnụ ahụ m chọrọ Chineke chọrọ boy balade balada sumo achọ m ile kwuru nwa kenta ọnụ ahụ m chọrọ ka m zuo oshi ọnụ ahụ m chọrọ ka m nọwa aka ọnụ ahụ m chọrọ ka m kpọwa ntụ ọnụ ahụ m chọrọ ka m kwuwa ilo achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ nwa kenda bebe m achọ m ime ihe ọnụ ahụ m chọrọ Chineke jiwe m anyị nọ na akụ spọt ya arịla mmanya ya azọ mme ya arịla mmanya ime onye mgbara ego onye anwa nke ntakịrị ya arịla mmanya ma rifles ya na achọ m ime achọ m ime achọ m ime Achọmime enye m ndo onwe m enyere m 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 onwe m Afọrụ amaghị m otu onye ọbịara ya afọ bụ amaghị kwa ego afọ onye ogwugwu amaghị m otu onye ọbịara ya afọ onye ogwugwu amaghị Chineke Jesu onye na-apụrụ agha bụba onye ọṅụwa 20 minutes ọ ga-aralele ọkụ na stout more golda. How many are you? More life. Okay. Only someone has started good soup. Only the noya actually have go. Also, all the people be having client. Also free. Osho, now I'm going to tell you. I join me, man. Oh, I can look at that. I join women on na 26. No one yet here. They watch your Oku Nwamama na start cruise. All perfect. First week of May, I got on a star cruise. I'm not sure I'm calling you. We will be on the Lord. I don't know, ma. She be and peace. Okay, William, my gala has stalled down. Mother, thank you. Some channel here. You wanna know now, boo? I'm on way. What I then what I go. Okay, shake me. I'm the shake you. Ọnụ ahụ m chọrọ ka m zụba ochi, ọnụ ahụ m chọrọ ka m tụwa asị, ọnụ ahụ m chọrọ ka m tụwa aka, ọnụ ahụ m chọrọ ka m kpọwa iko. Achọ m ime ọnụ ahụ m chọrọ Chineke zọba m. Achọ m ime ọnụ ahụ m chọrọ Chineke zọba m. Ụmụ nwaanyị ndị dị wikere nga esonye m kpewe egwu a. Ndị chọrọ ịkọrọ nwoke akụwala abalị a. Holy Ghost fire!
so na mbo wada abu oga yin dere yin so na o jaba na but I told me me Chineke go chukwu ga esoro obi gị na Chineke ko jenga o nwere ihe dị iche ya ntị m akọrọ o ji adị ụlọ otu Chineke ji eke ụwa nwoke na nwoke na nwaanyị na nwaanyị Chineke kere nwoke ndị nwaanyị si imedo ihe ya abịazi ụmụ nwaanyị asịsị nwaanyị na nwaanyị ime itinye nwaanyị na nwaanyị ga-eri ya ọrụ ọ ga-adị ka kwa nwere ihe na-emegharị ya n'ahụ otu ihe m cheki ekwere ma ị hụrụ nwoke ibe gị mgbe ọ kpọ nwoke ibe gị ị gara n'ụwa alụkwu ogbenye Chineke olee ọkpa filis ọ ga-enye igbe nwoke ọ ghọrọ nwoke ibi ya akụ ya ihe n'otiri ị gara n'ụwa òkùnkùn ọ̀dì kíbi ni kí ọmọ yẹ fẹ́ tiẹ̀ àti òní kí wọ́n wáyé náà wáyé náà hẹ́rẹ́ ọ̀hún ayé àwọn àmọ́ ẹ́ kí wọ́n lọ́wọ́ yìí sẹ́ẹ̀fù láàtẹ̀lẹ́ jùlọ ẹ̀fọ́ mi ń gbà ní wọ́n kọ́ làwọn ọkọ̀ ọ̀gá àwọn ètò ọ̀gá bàbá wọlé mu òkùnkùn tù yìí alùpùpù gbé yìí àwọn ọ̀nà mọ̀ wọn náà wọ́n yẹ wọlé mọ̀ ọ̀ka ìgbà yìí ọkùnrin mi lọ́wọ́ mẹ́ ọkùnrin yà ní lùkù afọ Chineke yẹn wọ́n adé mma dé mma onye si ẹ̀bẹ̀rẹ̀ bí bẹ́bí dẹ̀ yẹn wọ́ a yẹ bẹ́bí yẹ apọ̀ ọ̀gbọ̀ ya. Apọ̀ ọ̀tọ̀ náà na-egwu a ndị ebira nga abụra ndị ọkọ̀ bịa yóò. Nọọsụ Vivi. Nọọsụ Vi. Ole iwu ya bịa kwala nkwụ efe efewu bịa ama ihe mmụọ mee agaghị iwe ọ dị mma mere anyị labụkwa aṅụ ya inwe otu ndị nga gị amakwa mmụ ụmụ mọnọ nga ahụ lele onye a na-akpọ nwere ihe onye ọwa eze nwanyị ụmụnne m eze aha ka ego tinye ya ọrụ gị mewe ịmasị nwa yiri nne Kelechi Kelechi ele ka ala ma amasị chaya nwa ka eyiri nne o yiri nne but ihe mere na ana ka dị ndị ihu nne arị aka shọpụ ma Iwara nepa ekokere yẹn yẹ mọ ti na no wa late Chineke buko ya nara mkpụrụ obi nne ma mmụọ gburu ya ma mmadụ gburu ya onye ahụ ga-esu ya lele Polycarp Nze High Chief Chineke Nze ya para m abụọ kemgbe ehihie na-eme ego na n'iwu ọnwụnwa ụmụ lekwe Polycarp Archi Polytechnic lekwe ma anyị gara skuul lekwe ka m nọ graduate ya Archi Polytechnic bịa nga Archi Polytechnic matrik memere m ya na afọ lekwe ka m nọ ga skuul Archi Polytechnic bịa Archi bịa my brother let down no generator. Eji asi odi esi. Iso is action. Yanga. Ayi poporo we mporo. Mama ike. Adari igwe. Iga de ori na nwaka akala o konye jojo. Bako na ya bako. Ajasi. Lekwe na Archi Polytechnic ache emi awilele komba nga nga ingara dete le kadaraga emi ingara school nga o adibe dogo adi ke ngoro ye ngara je ko school akwụkwọ onye na-akpọ nwere ya na-eme ụmụnne m eze aha ka ego
ego tinye ya n'ọrụ gị na-eme ihe o ihe ji mara dịka ebi na ọpụtara Iroko akwa 17 gara aga wụ ebe ị ga-anọrụkwe 17 afọ na-abịa abịakwa on the 17th of April next year na mama karịa ke ịlakịrị ihe ọma ga-eru ya udo dịkwara gị nọ Iroko enweghị ebiri sọnde na anaghị abịa na star kụzi Imo steeti ndị nwe m ọga ụlọ dị tere mgbe ahụ bịara anyị m chere ije bebi gị ọlaala ọ mgbe ịghọ ọrụ mgbada nwa ise ọ sịrị nye 100,000 nke sọghachị ọ na-ebi igwe n'ihe ọ na-eji ego na-agwọ ị nọrọ 100,000 ya dị ka ọ dị ahụ ihe ọ na-apịkwana ya oji ego na-agwụ ya nwatakịrị nwaanyị nyere ya ihe 5,000 500,000 gwụgwọ Sheriff nwanne m chai chengelonye ngoyi ihu chengelonye ngoyi ihu chengelonye chengelonye ngoyi chengelonye ngoyi chengelonye chengelonye ngoyi chengelonye ngoyi ihu chengelonye chengelonye ngoyi ihu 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 ayi jide la bayo chengelonye ngoyi ihu chengelonye ngoyi ihu Sheriff chengelonye ngoyi Eri ibe manye na-agụ ya wee kwu ibido ekwu otu ojibere ha asị nke chengelonye ngoyi chengelonye ngoyi okebere gị ka ị na-agba ala o chibendere ka ị na-egbu ata o chibendere ka ị na-egbule nyere ya aka na ya wuru blessing ọ dị mfiri ya wuru Chineke ọ dịkwa mfiri oh ego ole na-apụ ị chọrọ ịkwụ ụgwọ were akaụntụ m kwụọ enyedo ụgwọ ahịa enyedo ihe ụlọ ụgbọ ochie kwuru ji mpaka igbe nchikirikodoka ibuguru nchikiribu my man ị ga-abụ nọọsụ mmanya ngwa agwụla ị ga-ata ya ọgwụ akpụ onye ọlọla oshofiri bịa igele nwaanyị ama aza ahụ ọ dị ka ihere na-emeghị bebi ejiri ike eje oshofiri bịa gbara nwaanyị oshe nne bịa gbara nwaanyị ime oshe nne nwaanyị ọma ị dịkwa too much ha sịghị ịdị dị mma o nwere nke iru n'ara m asị ihe esu asị ihe ememisi eguzo ị ga-eguzo eguzo na-amịkwa mịamị oshofiri abụfụla ya ọ bụrụ na ihe kenti kuntu kenti kerekede ọchọghọ stori ọchọghọ akụkọ stori that touches the heart
esokwele na ndị iwe na-ewe esokwele ndị iwe ọkụ awekwala ndị iwe na-ewe kemgbe i nwere onyinye agara ọgụ ego mbụ nchafe na ndị aja chairman anyị ụgbọ eze ala chairman awilo ahụla m chairman gị awilo ahụrụ m chairman gị ahụrụ m chairman gị esokwele ndị iwe na-ewe TV ị na-asa nwa elewu mgbe mmepesa n'ihu na esokwele ndị iwe na-ewe TNTV chenche ntụtụrụ dịka ndaka nchi dedoso onye a na-akpọ ihe ọ na-eme ụmụnne ezi aha Elite tinye ọrụ